Ah, ndewonu. Ọkwa nwanne na nwoke maazị anyị Chukwuanyanwụ. Echi m Obi Igbo TV ekwu aghara nnụta. Ụmụnne na ụmụnna asha agwọ nọ n'akịrịka. O jara mma ọjọọ akpọ ya ọjọọ. O wutere ndị Obi Igbo TV na a na-achị emegbughị emegbuga Igbo emegbu onwe nwe. A na-ekwu ka ụdara mere ya agba ihiri. Ndị mmadụ shi eze arị mma ajụgide ha ure nkwụ. Nene ka nkwụ ga. Enwere ihe mmega ala Igbo ụha ọjọọ maka ha nyefụara Obi Igbo TV fara ihaji ala Igbo. Obi Igbo TV kwofu awụ ime arụ n'ala Igbo kwụsị. Ọha Obi Igbo TV kwofu. Otu arụ kwanụ anyị chọrọ ime ya kwụsị wuhe m chọrọ ekwu taa. Anyị baba ahụ si dat kemma ndị agbata obi anyị soro ọfọ hazie obodo nwo si onye ọla ga-ebịakwa obodo nwo ba kpọrọ ụmụaka ebeke nwo kpọba nwo duba nwa akwụna. Kamalụ ga-amagbu onye ahụ, ala ga-akụgbu onye ahụ, ndị beke nwa agba ọsọ, ndị beke nwa ahụ na-agbaba aga ofe ka anyị maka anyị anwụwo ndị agbata obi. A na-akụrụgbu ụmụ ebeke anyị edubaga nwa akwụna, a na-ejizi ụmụ ebeke anyị akpara ga ego. Nwaanyị Igbo ahụ ha nwaanyị Igbo Igbo ji wuru Igbo a na-emerụ ya. Enwema ahụ onye Igbo zega, enwemakwa na onye Igbo sọga. Ụmụ Igbo na-ajụrụ ebe niile. Ndị Igbo kwa na nwoke nwa mkpọrọkwa nwanne nwa ejekwa edubakwa nwa akwụna ma ndị nwoke ma ndị nwaanyị. Gị jụ ebe mba Dubai, EU, Saudi Arabia, ebe niile ndị isi ala nọ, China, Malaysia, he juru dị awụ ndị ji ụmụaka Igbo ipe nwụọ amega akwụna. Anya hụkwa na ya Obi Igbo TV o megakwa na Asia ndị ọzọ, emega na Europe, emega na India, emega na America, emega na Canada. Kama anyị agaghị ana mmiri ncha aba anyị anyị kwa na-agba nkịtị ọjọọ na-aga. Anyị anamaga ọkwa si anyị ahụhọ ala ndị anyanwụ ga-akwa arụ ọrụ. Sharụ ga-akwụsị ya, kwụsị hụ na mma ya, kwụsị na njọ ọ ga-akwụsịrịla. Anyị na-akwụgawo onye ọwụla eji eji ga-enwe ike nwee ijiri nyofu onyonyo onwe hụ ya, hụ shi ya wuru shi eji ga-eji na mmadụ bara bakpụrụ gị ya bịakwa na onye ahụ gwara gị na ị ga-agba akwụna ga-eso ya ruo ebe ahụ hụziachi ha ekwuru ekwe araba nkụzi ahụ ma ha kụziga gaa hụziachi akwụna ijiri chee ya ahụ ma kpọrị onye ọwụla maka enweghị onye ekere eke kwesịrị iji gị na-akpara onwe ya ego maka ihe ndị eji emewu nwa were ebe children o ji eru 1,000 to 3,000 ji gba ụmụaka nwochi a ga-akwụ nwo 45,000 making $42,000 gain. Enwe ndị nwe ga-eji ụkwụ na ụkwụ nwere ike nwe ga-emecha ihe niile ndị ahụ nwere ike ruo $500 pụta ọ ga-akwụ nwo 45,000. Ha anyị uwe ugbo anyị nọ ma ụwa mmanụ ga-edupu ibe ya ohu, ji mmanụ ibe ya na-akpara ego, ji mmanụ ibe ya mere ohu. Gịchi ime ihe chọọ ihe ị ga-eme bara gị uru, ọwụ ka ị ga-eme megide mmanụ ibe gị ya bawụrụkwana wuru onye Igbo. Anyị a ga-ekwe mere na Obi Igbo TV ji ekwugachi ebe ọwụla ịnọ gaa hụ onye emega ahụ ya wụrụ chi ga-ekwufu ime onye ga-akọrọ ịchọkwa nne kọrọ onye ga-akọrọ ya wụrụ ga nwoke ga-aba na nsogbu. O nwere ike inwe akwụkwọ, o nwere ike n'ujibe kpọọla anyị kọtụrụla anyị na Obi Igbo TV. Anyị ga-eji isi vụrụ nsogbu ọwụ nsogbu anyị ọkwa na anyị araba ime ala Igbo ma ha ọla ga-eme Igbo arị mmụọ ha anyị nọ. Ebe ọla ị hụrụ onye eji eji ọ ga-awụrụ onye eji eji n'onwe gị ga-enwe ike kpọtụrụla anyị na Obi Igbo TV. Ị ga na-ahụ akara igwe ndị fụ aga na onyonyo, kpọọ otu na akara igwe ndị ahụ, gwa anyị ebe ị nọ, nye anyị aha onye ga-aya nọ, onye ahụ ji ga-eme ka ha ahụ nye anyị aha gị, gwa anyị nga nnụnụ na hapụla anyị ka ihe na n'elu ya maka nke ya sị tọfụla ọkpụ echi na hapụla ọgụ ya na ndị mmụọ ashị ha ara aha mma na-eme ya kpọrọkọtọ ga-abụ ihe ehi. Ọ ichekwu mberede nyiri dike
ọkwa mberede ahụ ka eji ama dike. Obi Igbo TV fara imeji ala Igbo. Ha ọwụla ga-eme Igbo arị mma ọha anyị na-eme. Onye ọwụla ji gị ma iwu nwaanyị ma iwu nwoke ya rụchi eji ga-eji a na-ejikwanụ gị ọwụkpa anụ jiri kwe ojiji ejighị ojiji ọjọọ ime onye kpọtụrụla anyị n'Obi Igbo TV. Anyị nwere mmanụ n'obodo niile, anyị nwere mmanụ. Ịkpọtụrụla anyị ma ndị anyị ga-akpọtụrụla agamije achị ekwughị n'imere ọnụ ana onye akpụkwa mkpọrọ ya ụmụnna ya ga-abụ ala ikpe. Anyị chega ntị, anyị machi nwere ndị ụmụ anyị na ụmụ anyị nwoke na ụmụ anyị n'ọnọdụ a. Anyị legama nnọọ ga-akpọ, anyị legama nnọọ ga-ekwutụrụla anyị. Gaa chọọ enweghị onye ị ga-atụkwasịfu obi. Chọọ gaa n'Obi Igbo TV webụsaịtị www.obigbotv.com. mekwara kwa ọzọ www.obigbotv.com. obigbotv.com. Ịga ebe ahụ ị ga-ahụ akara igwe dị iche iche ndị be anyị nọ, ma ndị nọ Dubai, ma ndị nọ EU, ma ndị nọ Europe, ma ndị nọ America, ma ndị nọ Canada, ma ndị nọ Asia. Ị ga-ahụ ma ndị nọ China. Ị ga-ahụ akara igwe niile ndị ahụ. Kpọọ otu nye akara igwe ndị ahụ. Ọ gaa chọọ akara igwe nke Europe ya oke m kpọọ, kọwala anyị ka anyị mara kpa iche eso ya. Nkwa m kwere gị wụ ị ga-afụ ohu mmadụ ejila na mmiri ncha abaghị anya. Onye nwanne ya nwoke n'ujiri ama ejila ala ahụhụ. Onye ya chi ya so ụjọ ejila ala ya. Obi Igbo TV fụara ịhazi ala Igbo. Ịhazikwa n'ala Igbo wụ imeji ọnọdụ ụmụ Igbo, maka Igbo wụ ụmụ ya wụ Igbo. Ọba ahụ na guru ịgba nkịtị na-ata ahụhụ. O nwere ike tagide ahụ gatagide ahụ nwa ime enweghị uru ọ ga-abara gị. Ọ mepee ọnụ kwuo okwu maka ekwughị n'ime ọnụ. Anyị si kpọtụrụla anyị n'Obi Igbo TV ebe ọla ịnụ ga-ahụ si eji gị n'ohu. Achọghị m ime onye ahụ ọzọbekwa onye ahụ wụrụ ambasadọ nọ na obodo ahụ. Hapụla anyị ọgụ, mee anyị kpọtụrụla anyị na-anya ụba anyị mee. Anyị fụgharịla ọgụ, anyị kwana alụga ya hichi ya. Enweghị onye shi ọ ga-arị fecha fecha, enweghị onye shi ọ ga-ara ahụ, kama ha ara ahụ mma na-eme. Enwekwana onye shi ndị ọjọọ ga-agwụcha, kama ha chọrọ ibetu ya ọnụ mee ihe ọjọọ kwụsị n'ala Igbo. Ha ọjọọ ahụ ha kpa ọgbatuo. Anyị asịnyekwara anyị wụ ndị ọma, kama o ji awụ atakata elo mmadụ mee ka akwanụ ha ọjọọ ga-echegharịa ma akwanụchi aga mma na ibe gị megaghị. Abụ kama enwere ndị enwe obi, enwere ndị nchegharị anụ akwụkwọ nwụ. Ọwụ ndị ahụ nsogbu anyị. Ọkwanụ nwa owu ndị anyị machi ome ka ọwụwa nwa hapụ ụmụaka. Anyị anakwa gị si gị nwa nwoke gị nụ na nsogbu ahụ, gị nwa nwa nwaanyị, gị nwa nwa nwoke, kpọtụrụla anyị n'Obi Igbo TV. Ọ ka-akwa nwanne gị nwoke Maazị ha Chukwuanyanwụ. Ha anyị kwuga, ha anyị kaga ọ ma ala rị mma, ma ala Igbo rị mma, ana ọkwa na rị mma ahụ. Ala Igbo ga-arị mma, rịcha mma, tii ya mmeji elu. Asị m ya ka echekwala nụ n'ọfọ. Gị nwa na nwoke gị wụ onye ji nwanne gị nwaanyị ọ nwanne gị nwoke agbagha odibo. Wetu aka enwe n'ofe ka ọ hapụ ịwa aka mmanụ. Jikwana ogbulu chụnwa ewu ojii. Zọma onwe gị ndụ maka ya sụkwa ọ ga-atụrụ onye. Ọkwụ m ibe m anya ibe m. Ọkwụ ka njụsa. Ọkwụ ka njụsa ya sị m ya ga-ejekwana n'ọfọ. Ọ ka akwa nwanne nwoke Maazị anyị Chukwuanyanwụ ebe nụcha anụgolu ngwa Obi Igbo TV. Biko kpọtụrụla anyị chọrọ shara ọkwụsị, ọ gakwana nkwụsị.